nwere isi ofe ala ụwa ka ọkụ nke ga ndụ ogo ikuku ndụ nwanyị ụlọmụ Igbo sọrọ ụlọ m oge na-ewe Chukwu ibe anyị na ya eri oge mgbe ikuku ndị ọmụọ oke nwaanyị na-aba anyị ijele nwaanyị nnukwu ada delu na idelu mma ada anyị daalụ ikuku ndị ọmụ na osonye gboo n'ime nwa na-ekwu ọkụ ibu ụgbọ etu o si eme ibe ma banye meri ọfụma ijele nwaanyị okada ada delu na idelu mma Igbo na-ere okada Igbo na-ere okada Enugwu bụ n'ezie na ada na anyị ji eche mba echeta ime naanị ụgwọ magbọrọ mgbe Enugwu bụ naanị okada naanị ada anyị n'ezie niile ada amụchara amụcha n'ezie niile ada amụchiri amụcha okada ga-adị ijele nwaanyị odogwu ngwa naanị nwa mụrụ n'ụkọ nwa naanị okada naanị nwa mụrụ gba ụzọ egbe 21 okada Imama ji amatụ na Anambra Igbo anyị na-ekwuru gị na okada na-eme mma Igbo na-ana okada adadelu idelu mma ikuku ndụ abịagwo Enugwu bụ unu mụrụ n'ezie na ikuku ndụ bụ anyị ka ikuku unu nwa kụsa na anyị ikuku ndụ abịago mgbe na-anụ nwa nwaanyị ji eji ibe na-ekene na okada ada na-amụrụ gba ụzọ egbe 21 nwa amụrụ gba nwoke ikoro na be anyị okada abịagwo Igbo na-anụ okada anadịrị akụ ọjị akụ anadịrị ehe daze adịrịbụ oke osisi niile mara ụlọ bara bụ n'oge mere nkụ okada na-agba egwu okada na-amagharị Igbo na-anụ okada oke nwa ga-adịrị gị mma nwanne m ọ ga-adịrị gị mma kedu ka ejiri malụ gị nwanne m ọ ga-adịrị gị mma mezie na okada na-agagharị okada na-eme mma Igbo na-anụ okada n'ezie na iwe anyị gbara ijele lekene na okada n'ezie na ijele nwaanyị nne dị mma ọrụ nne na-asụ oyi nne mụrụ ọmụmụ dị mma na na-ekene gị ọrụ nne na-achụ oyi ijele nwaanyị na-amanye ama egwu Enugwu bụ na ụmụ niile kene odogwu na-ana okada ya nwa mụchara amụcha na-ere okada n'ezie na ikuku ndụ na anyị na-ekwu okwu na ọ bụ apago n'ezie na ikuku ndụ nnukwu nne akụ atụ egwu lechebe Chukwu ewewere ezigbo nwaanyị medozie gị ọkụ atụ egwu lechaba n'ezie n'ime nwa Chukwu ji chọọ gị mma ezie na ezigbo nwaanyị Chukwu ji gọzie gị ọkụ atụ egwu lechaba Igbo na-ere okada ya n'ijele nwaanyị na-ekene na okada ọkụ atụ egwu odogwu ụzọ bụ nwa onye okike bụ nwoke terete gị na onye na-azọ gị ọ gịbara ya ikuku ndọbụrụ eziokwu isi ka ikuku ndụ kwụsa gị isi na kamgbe ji hụ onye bụ nwaanyị na ikuku ndụ na onye na-ekwusa gị Igbo na-ana okada ga-adị ijele nwaanyị na ị ga-adị okada ga-adị ikuku ndụ abịakwa ihe ọma Enugwu kwuru ụmụ nnukwu ada adabara ijere aka dị mma na ekene gị Igbo na-ana okada ọmụ ga-adịrị gị mma alụmna ga-adịrị gị mma nne na ọ ga-adịrị gị mma Igbo na-ana okada naanị ikuku ndụ nwaanyị nnukwu nne ijele nwaanyị okada na-ekene na okada na-ana okada ọgwụ otu ọgwụ igbugba ebere na iberi Chukwu ibe na iyelu Chukwu ji ezigbo nwaanyị wee gọzie gị Chukwu ji nwaanyị delụrụ idelu ma n'onye ka o ji gọzie gị ịgọzi ka ịbazi anya ikuku ndụ aka mgbe i jiri ṅụbi ya ikuku ndụ n'onye na-ekwu na be gị ikuku ndụ abịagwe Igbo na-ana okada ada anyị ji eje mma ada dị mma ada anyị na-eme mma okada ga-adị Igbo na-ana okada ebe a na-emeri oge n'Enugwu ukwu anyị na-ayọ ya were ezigbo mmadụ iwe gosi anyị okada abịagwo Igbo na-ana okada ọzọ bụ onye ọkịka bụ nwoke pegete Igbo bụ gị na onye na-azọ ka njụọ mụ Prisiala nwanyị ọkịka bụ n'ichokwu akpọwa gị Prisiala na gị ga-adị oke nwa ga-adị Igbo bụ nwanne m ga-adị
elo chukwu balụ nwoke teghete elo na chukwu balụ bụ ezigbo ihe elo chukwu balụ ga-adị ọzọ mbụ na-eme kene gị ọzọ mbụ ga-adịrị m elo chukwu balụ keduzie oke nwa na anyị Anambra oke nwa na be anyị nwa mụrụ gbaba kekwe nwa na-enyi na-ebe ebelie oke nwa ga-adị elo chukwu gị na onye na-azọ dị ya osisi dị n'iwu mmadụ na-agbara etinye aka ọzọ mbụ na gị ga-adịrị m ọzọ mbụ ga-adị alike wabara na igwe ojii igbe ọnụ eli na ọka anyị enwegbo ibe na anyị ga-eje mba eji ibe mgbe na-enu dọkịta ibe na-egbu ọzọ ọra ndụ onye anyị zọwara ọzọcha anyara wedị na ọbụla okwu na-agbanwe ibe na-egbu ọzọ na-ama ekele gị oge dọgụ ga-adị ọzọ ọra ndụ odogwu igirigi ndụ ọzọ ọra ndụ nwoke ọma oke nwa na-agbanwe ibe na-egbu ọzọ ọra ndụ nwoke nwa na-eme ekele gị ekele ọnụ alike wabara oji mụrọgụ oji nwanne m amarụgụ oji na-ediri gị mụrọgụ oji na-eme mma oke nwa ọzọ bụ na mekene gị mụrọgụ oji na gị ga-adị ya nwana ndị n'ugwu ọma gbalụ mgbe Enugu bụ nekere na oke nwa ya n'ime ọmaji amatụ na Anambra mụrọgụ oji onye gbachiri ụzọ n'anya na-eri ụgbọ mbọ mụrọgụ oji na gị ga-adịrị m oke nwa ga-adị igbo naanị oke nwa adadalu na idere mma ikuku ọma oke nwaanyị ga-adị ijere nwaanyị na banya agba egwu nwanezie na okwu otu egwu odogwu ọzọ bụ nwaanyị ogige gbara nwanne m okwu otu egwu ga-adịrị m okwu otu egwu na gị na-eme mma agha n'ịkụ ụlọ ọjụ isi elo n'elike Ezudo onye nichiri eze ọbụrụ udo Ezudo ga-adị uche nwụọla na mekene gị Ezudo ga-adị uche nwụọla na enigbo anya bụ uche nwụọla na ọ na-eme mma Ezudo ga-adị onye nichiri eze ọbụrụ udo na ị ga-adịrị m onye na-esokọta anyị ekwurela ụlọ nche